Ọnụ n'ụra bụrụ sọ mma. Ọ dị na mgbe tere aka, o nwere ofu eze ya na nwunye ya. Ọtụtụ oge ka ha nọ na-ebe akwa na-achọ nwa. Ka ọtụtụ afọ gachara, ebumnobi ha mezukwara. Eze na nwunye ya mụtakwara ọmarịcha nwaada. Eze mekwara ka ndị obodo ya mara ihe merenụ. Ndị obodo m, ifeọma emekwalanụ, anyị mụtara adaeze. Afọ ya ga-abụ anyanwụ mmuke. Ọ dị mma. Ife a ka ndị obodo kwuru. Dịka nwata ahụ gbara otu afọ, mmemme bidoro mebekwa, obodo nwebe aṅụrị. Nnukwute mmemme ka e bidoro mebe ozugbo ozugbo. Anyị ga-akpọkwa ụmụ nwanyị ndị omebe ọgwụ. Otu a ka ọ dị.